na gate. Get out here. Make sure you may get that way. Make sure you know so. Oh, brother, one befa. Image why we do ajuju. Then go on. Oh, bala buy bukina na kume do. Na mai kunure kuna. Olu bukina do. Ai kunure ku 1000. Men no so. Anwa kunu se me o. Oru kan na ga ya. Kunu se me. Na nyem change 200. Ada mo yi. Eko gezu go ya ikuru. Mama. Mama no. O no kisi abia. Mbe si Port Harcourt. Aje esi na nga puta. Ebe ka nwa moke no. Onokwu ya. Mako na get up gate nwa mo. Kwa ekwe. Na kwa ka ma kusira ka ni esa. Apo. Ya ni no no. Ako si mana na bata. Mo ta ma ma mo office. Ebe ka nwa no. O ga ro lo ba. O ga ro. O tebeze. Wale na. Okay, nka. Yeah. Akwina fe. Ana fe na. I like him color. Okay, this color ya. Ona mo ka mama. Then, ejikwem screen na ekwe. Ị ga-emere m screen here and here. Okay, ni una azụ na bi. Yeah. Okay. Akwina ghọta. Mana ọbụghị m nye gị ego na gị were ego ga mee ihe ọzọ. Ọta ka ya bakwa na. Ngwa no problem, m ga-etinye gị ego na akaụntụ gị, ha? Ngwa na ịma na mgbe ọ bụla ọ na-adị gị ọsịsọ. Tony! Tony Tonero! Wọ́n ní wọ́n lọ́jọ́. Wọ́n dáná àwọn lẹ́tà ọ́. Wọ́n ti lọ bá. Nígbà tí o, ọdún pẹ̀lú náà. Ní ọ̀rọ̀ ní nà. Ó tẹ̀kọ́ náà o. Ọkwa ị na ya. Na Tony ide emetakwu ya o. Na agwa gị eziokwu ide emeti ya. Ka wee kwapụ nnọọ n'ogbe isi n'otu ahụ jewalụ. Wee chefuzie anyị ọ dị mma. Tony ọ dị mma. Na m ịma n'ife a na-arụ na. Gịnị ka a na-alụ? Isi nwoke juru eju. Ịma taa m nọrọ Abuja, taa m nọrọ Asaba, taa m nọrọ Enugu. Ife na-agbara erika na. Tony Tonero. Mana gbasa m n'oge. Anọ m ugbu a, anọ m ya. Ị na-enye nsogbu o. Mana chekwa Tony. Na arụ ọmakakwago. Nwunye gị na-enetakwa gị anya ọfụma Tony. Ị na-ezochi. Ị na-ezochi. Ị chọrọ ka mmụọ na-enugo nwaanyị. Bịa nna m. Ichi gbara m ime ka m mara. Maka na ọlụgọrọ m nwaanyị. Ịnụbe nwaanyị. Biko na isi ọgọ ka anyị kpa nkata. So, ke nke na-emene na? Ọwaanyị ya. Na nwanne ihe ọbụla iji taa, mmanya ọbụla iji nwere nwaanyị. Ya ka e nwee ya n'ebe a. Tony Tonero. Ndị a nwere nkwọbi, enwere isi ewu, abacha, ihe niile. Ya nwaanyị a! Tony nke a bivu n'ogbe anyị kwapụrụ akwa. Ịmazi Tony. Tony. Enwe ihe mere? Mba, Tony arụdokwa ya nnọọ mma. O wee sị m nọrọ anị ka m were ofu onu n'ụkwụ. Obi amapụla gị ụsọ. Ife na-amụ ka esi nnọọ ma n'abalị. Hey!
Mba, akan nalarola. Ndemo. Namdi. Mama bia. Apugo. Ekuno. Iwa despoti we na wa. Ekuno bia. Nada no je maka. Hai. Mama bi ko binde. Jo, oni wana bata nuna. Oni wana bata nuna. Ogoro ibu ni. Ogwa. Imeza gani. Mama bia kiri ni. Ka ije godu na table. Ajo ara, ko mo nto. No! Mama bia no go down. Bia no na nti. Kai disi go ni. Ai ko do ni ki. Mama no ha. Na buti e buti di ka. Okay, one. Mama everywhere. Mama. Mama bro jika na edi n'ụtụtụ. Ụtọ bụrụ na abalati. Kwa mu. Dimam. Ogini atal ijiro we bia fun ni mo ebe na larola. Kenem. Nye ma nnata. Mama. Ọ gwa m sị m na ịbata. Mana mgbe m ji bata n'abalị ụnyaahụ, ị larụgola. Otem. Ha, mama, mụ abịa kpọta gị. Mama nọ na ụzọ dị ezigbo aka. Amakwa m na ike ga-akwụsị gị. Ọ bara uru na m kpọtebeghị gị n'abalị a. Asị m ụtụtụ a ka m fụ gị ka mụ na gị fụ. Banya afugo. Ife nnekwu. N'onwe nkata dị mkpa. Mma sịrị mkpa. Mkpa na nkata obi ruo mmadụ. Ndị unu nye m lie na maka na ya ka nji bịa ije a. Mama, ọkwa ịma na mma onye bụ ọfụma. Ka anyị ligodu nri, ọ bụ na anyị lichaa nri, nkata ọ bụla ị chọrọ ka anyị kpaa ya kpabịa. Ọkwa ịma na taa bụ Satọde. O nwere ebe m na-eje. Ya ife niile ị chọrọ nnọọ ka anyị kpaa, anyị ga-akpachakwa ncha. Nwaanyị nwere echi. Legodo ihe onye nke anyị. Gbagwo na abụ na arapụ nwoke ma owele aka sugbo nwatakịrị ya. Ezigbodo ihe anyị. Nwoke ha si ele. Mama. Mama. Gegi ime. Adịkwa mma. Ekono nwa me. Adịkwa mma. Obi m. Nkata asị na nchọ ka mụ na ịkpa. Achọ m ka ịkpa na kịta. Ngwa na nsogbu adịrọ na nna anyị. Ọsụsọ mụ na ịka nchọ ka ịkpa. Mama. Ọkwa nwunye m bụ ihe nọ ebe a. Ife ọbụla ị chọrọ ikwu ikwuo na nwunye m abụrụ onye ọzọ. Enyela ndị gị nsogbu ka m nwee mmemme ka m gaa metụ. Mama, ị na-anya kịta efu na nwunye m abụgoro ya na ndị be anyị sị na nsị ada nọ n'afọ isi isi. Kpọke n'afọ anụ a ka nlie imejuo ya, ọ gịnị melụ? Mbụrụ nne ike ị na-atụrụ inu niile anyị na-atụ ọmụke na-atụrụ ya. Na mmadụ aghọtazi inu ka ọ na gịnị ime. Ọ ka m tụba egwu. Nsogbu adịrọ. Ife nsị nọ ya ka nchọ ka mụ na ịkpa dị ezigbo mkpa maka ya ka nchebịa. Ọ gịnị n'ife a? Nna m, ị na-anya na kịta ifu na Chukwu nna efe akụzigo gị. O gozigo gị n'ife akụ kwesịrị n'ife enwe. Anyị na-ekwu anyị ifu na ide sochi ya azụ. Imego okenye nke ị na-akpa mmite. Chukwu mego ọkwụ na abụ gị nwe. Akụ ego iji ka ezigbo ndụ unu na-eri. O nwere ife kọrọ. Mana na ngozi niile Chukwu goziri anyị na-afe enwe aṅụrị n'ime ya. Ụmụ ofufe na-adịrọ n'ime ya. Ụmụ ofufe na-eli mpeli. Anya bụ ife kasị na mkpa na ngozi niile ala ụgbọala ma ụgbọelu nke niile ị nwere. Nwe na-ajụsị ọkene arụ ise ka gị na ọmalịcha nwunye Chukwu ji gosi bi n'ụlọ. Ọmalịcha nwaanyị n'ụlọ ife ji nwaanyị eme. Iwe kabarụ na-esusu ya ọsọsọ ọnụ. Isusoro pụta na palọ, susoro eje na kichin, susoro je na n'ilo, susoro baa moto, susoro pụta. Eri ahụ ise unu susubele ọnụ a. Unu na-abụ ike susupụtara m
ofu nwa m ga-eko n'aka nwa na-ajụ ọ gịnị ka ị na-eche mama amadụ nnọọ ife aka ịbịala ikwu eche m n'oge ikpeazụ anyị kpọọ m n'ekwentị na mụ na gị akpachago ife a suo isi nsị gị nweela anyị ndidi na mụ na nwunye m ga-amụtara gị nwa kedu ụdị ada akụkwanụ mgbanụ anakpọ ụlọ abalị maka na ntete ya bụ echi jiri kene nwayọọ nna m kwesị nwe ndidi asị gị welu kene ọnụ ya gwa m oge m ga-enwedebe ya bụ ndidi oge mụ bụ mmadụ kabalụ nka kachacha tụtụ nnakwa aka kwa ụbọchị nkaba kasị a na-arụ m niile na-adịzi ka gidi na mmekwu nwa ka oge nkabalụ nkasị ya na Chineke nke bi n'eluigwe ga-akpọrọ nka nsogbu ya n'ọnwụ oge a ka ị ga-amụtara m nwa gwa m ndidi na-asị nwe pụrụ gị nwere bịa ama ma ga-enwe Chukwu ekwe na mama ịda ahụ o nwere ife ga-eme gị ka nwa ekwesịrị okwu ọnwụ ọ nwere ife ọbụla ị na-eju m afọ kịta na bụrụ na unu na-akpakalụ nnọọ onye nwa ọ bụrụ unu gbazi n'okwu mmiri ya ịchọrọ ka ọkụ mụta ya bụ nwa ikekwa ogologo esu ọnụ ka ọ chọrọ ịchọ na ụtakịrị nwaanyị obere nwa ị ga-akpa aka na ka ọmụnye m maka mama ka ụdị okwu dị ife nke a biko eche m na ị na-eje ụka ịmakwa na mụfụ nwunye m n'anya na mama nwa di na nwaanyị ọzọ na-abụrụ nwunye m kedu ụdị akwọ dị ife nke a biko nna m asịkwana gị chụọ ya na otu anyị sifu nwunye gị n'anya ka zifukwu ya n'anya asịkwana gị chụọ ya n'ife m na-agwa bụ ebe ọ bụ na ogolocha mma ugo mma ugo oyibo ogolocha mma ugo mma ugo oyibo nada amụ nwa n'ife ọ dịdebe mma ya bụ isusu ọnụ susuru gbago susuru gbada wele edebe na nke bed gị akwa ebe ị na-alarụ debe ebe a na-esusu ọnụ chọọ ọrụ nwụta nwaanyị ga-amụtalụ m nwa ka m kwuru Chineke ga-enye mụ na nwunye m nwa mgbe o ji chọọ inye anyị nwa mụ na abụrụ Chukwu ọmụta nwa ume ji wefu nri ọcha nna nwa na ọgwụ ife na-emecha ọ bụrụ ji ume wee fudo nwunye gị ọ ka arụjugo ụlọ ọ gịnị ka ị na-akọ ọsọ ụka ọ bụrụ anyị na-eme ekene Maria ife na-ekwu bụ ofu nwa mgbe ọchụkwa ife na-ekwu adị njọ Mary onye onye Joseph nwa onye ga-enwe wee nwa Jesu anyị na-efe mgbe nwa m nye m nkọbọkọbọ ma n'ụka rọkwa n'ụlọ ọgwụ abụchukwu ga-ekwu ma ife na-ekwu ọ dụrọ mma ị ga-amụ ya mụ nwanna mbe ịmana otu ga-esi mụ ya mụọ ya onye elu ọ na-anị ọ nwunye olilo mụtalụ m nwa otu Jesu wee bụ esi mụta Jesu amị Nnamdi enyezina onwe gị nsogbu ndị nne niile ha nchawa ofu nke nne m dị iche ama m onye nne m bụ ọfụma ị makwa na nne m ada ekwe m aṅụrụ mmiri ịtọkwa iko n'ụlọ m na-agwa gị ọ na-asị m na ndị nne niile bụ ofu ị makwa na ọ dị alazi ụla nne m na-amụgide anya jenyelu na m emeche ife niile m na-eme n'ụlọ ọrụ nnatakwa ekwudo m ya ọmụ anya o bidokwa okwu niile n'isi sọọsọ ife nne m kpụ n'ọnụ bụ nwa enu nwaana nne m na-ata nwunye m afọ ụlọ nke m ọ na-emekpa nwunye m arụ nke dị egwu Tony ị makwa na nwunye m dịzikwa onye ọbịa n'ụlọ nke m ọ dị mma Tony ọ dị mma ọ dịrọ mma na mana ka njukenye gị ka ekisi wee mara o were m anya na nwunye m ama ngwa m maka na ọ ma na ọ bụrụ na ọ gwa m na ọ ga-ebute nsogbu n'ezinụlọ ọ na-ama m anya enele mmanụ nke alọla alọ ama m mgbe iwe na-eme obi adịghị ya mma nne m na-emebi ya ọ na-agwa gị nke eziokwu Tony ike agwụkwa m ike agaghị Nnamdi ụlọ gị ọ ngị wawo di bụ ụlọ
ịma ihe ị ga-eme ị ga-ama ka ị wee si kọrọ nwunye gị kọwatara ya ka ọ ghọta maka na nwunye gị nwere ike iche na gị na nne gị na-agba izu ka a chụpụ ya n'ụlọ lụta nwaanyị ọzọ mụnwa nụta nwaanyị ọzọ batoni ejere ebe ahụ ma nwa mee ụdị ife ahụ gụnwa na onwe gị ma m na mama mee ụdị ife n'otu a ọ kara gị mma maka na ihe niile igwu taa ịhụrụ ma moto ị na-agba ihe niile igwu taa ọwụ Chiọma aka Chiọma dị ya nya na ịma nya na ị na-elote na mbọ niile Chiọma gbalụ n'isi m ife mee nji wee dị otu a tata nne m ọ na-ajụkwanụ gị nke ọ chọrọ ịma sọọsọ ife ọma bụ na nwa ya na-eme ọfụma nwa ya ji ego Tony ma nghọta ife a na-akwụsị m ike ife m ga-eme Nnamdi ịma na ihe a weekend ịma ụmụ pinopino ihe ndị a na-adị m mma n'ahụ so enwere nwa nchọ ka m gaa pikiri sọmgbe Tony ya na ị ka na-ebu ajọ ndụ ga Tony kwụsa na ajọ ndụ chọọ nwatakịrị arụ dị mma nụọ ya dịka otu esi anụ nwaanyị n'ala Igbo gịnị ya ebiri ka ị kpakọnata isi gị ọnụ ị ka na-akọ akwụkwọ ụmụ pinọpinọ Tony Pastor Nnamdi ị preachichago aga m enye gị onyinye bịa kedu onye na-aga ihe a onye na-akụ ụda aka ị chọrọ ịkwatu ya onye bịa onye dị ya onye ka ị bụ maka na ị chọrọ ịpụ nne m mere iji chọzi ịkwatu ụlọ a niile chere ebe a m na-ekwu ọ na-abanye gee ntị ka m gwa gị afụgo m na-alụ na-adị gị ọsụsọ ị chọrọ ịbanye gị afa gị afa gị Cynthia gee ntị chelu a na-ekwu afụgo na ọ na-adị gị ọsụsọ a na-ekwu ọ na-asị m na afọ ya bụ Cynthia ka ihe mere iji chọọ ịfụ ya efuru ebe ịkwụ kịta efuru ebe a maka chi ọ bụrụ ị na-esatọrọ ajụjụ niile a na-ajụ gị efuru ebe ịkwụ ọmụnwa bụ onye isi ndị nche obodo a niile ana ọ bụrụ na esatọrọ ajụjụ niile a na-ajụ gị ịma mbanyekwa ebe a nke ntị ji ewe na-ekwu mba m na-ekwu ị na-ekwu onye nụ ji abanye n'iche na ama m ụdịrị gị nne m ukwu ime onye nkwa aka n'ụzọ akụbidosi na n'ụzọ nwa mechie ụlọ ọsọ mechie na ọsọ na ọ bụla mgbe ahụ ụlọ ọ gị nwe ụlọ ọnwa inwe ya nwa m nwụla ogotu sọrọ m si na-aga na ya ogotu sọ m bata na ya ọsọ m ọpụpụ bụ ọsọ m bata na ọ bụ mgbụ ahụ
egote m kazi m egosiri m ife ị na-achọ igoro afịa ilu m onwe ife ngote ilu m ka njegote anụ nwe efe ebe na-agbakọ na-ele ọgwụ ụmụ nwaanyị ju ụmụ nwaanyị n'urube kwadisi iche iche kwọrọsịa a na-ego na-abụ na-akwụ ụgwọ ọ garakwara nnukwu ọrụ onye ka apụtasị n'ọnya ọgwụ a ka ọ lasị mụọ ụmụ ejima ịtọ onye ka ọzọ sị na ya lasịrị ya mụọ ejima na abụọ ndị mụziri ofu aja nwesịfa biko ego olefe okwu kala ọnụ site nwa m chọrọ ọgwụ nwunye nwa m chọrọ ọgwụ a na nye nwunye nwa m na ife ga-eme wee were ego ngejigolo anụ wee gote ọgwụ a ka mgbe ka nye ka ịlabịa ozugbo were ya oge ka na-emerụ ife agwakwenye na ọgwụ agarala ọnụ iwe na-esi n'ụlọ esi isi ọ maka isi a bụ na ị ka tụrụ ime m alụ m nwa ibe na-anwụ ya nwa ndị na-alanụ onye ọbụla lasị na ụmụdụ ejigbo ịbụ ọ na-etọ ndị ba na-akọrọ m na ọ na-esi ị ga-adị akịta ọgwụ mgbere ime ego na-ejikọ ọgwụ a ego ahụ ga-ejite ọfọkasị uye ọgwụ a ka itinye n'ọnụ onye na-ele ọgwụ a si n'ofu izu ụka ka a ga-alịa mana mmụọ bụ nne di gị buteli ya si na ị ga-alịa ụbọchị na-abụ tata na echi ọgwụ tata ilo akala ya echi ịlatọpụ ya ime ọlụ m ejima ịtọ ọma abụọ alụ achọ m ọlụ ọ ga-alụ n'ofu izu ụka ka o bido na tata wee lụbịa ile ọkala a ije ugwu arụchela nwa ihu a ọ na-anata ọ natanara mgbe ọ ga-agba na arụ ya ama bụ ka o si agba mbụ ọ gbalue mista na ịkpa ka nchọ achọrọkwa bụ ọkwedu ife na-ekwu anwụla azụ mgbote wee taa mee ndị anụ iwerela ọgwụ na-alapụ ya bịa uye ị na-agafe ọjọọ sụfa aka ahụ gwa nka mfakwuo ndị Chimarobi memeriwo nwoke a na-esi ababi ọ bịakwa n'akụkụ ofu akụkọ ahụ na ọ sịkwa nwunye kwuo ya anya isi o mebiri ya ọ kwụchago ego nke ozi oge Chioma nne m ọkọdụna m ekwentị ọbido ekwentị dị hụrụ m enweta gị n'ekwentị ogini oge ejighị m arụ ọ bụ arụ nke otu ahụ o nwere ihe na-eme n'ezinụlọ m na-enye m ezigbo nsogbu eziokwu nwanne m nne di m bịakwara ọ bịara nnọọ wedo onye ọ gwara na ọ na-abịa wee buru ọkụ buru ihe niile bịa bịa nnọọ gbara gawa n'ahịa ozugbo gote ọgwụ na ọgwụ a na mmụọ ya na m ga-adị ime ịnụkwa m o kwabere ihe ọ ka ihe mere ịṅụrụ dị ọgwụ ṅụọ gịnị ọ sị na m ga-aṅụ ya ozugbo ọ banyere n'ụlọ mechikwa ya ihe niile anyị mere di gị onye dị gị amarọ achọkwana ịma di m wee bata
wee gbawara di mpakasịara ya arụ na gịnị na-ejide m ọgwụ jide ya na nka biko ya ga-alụta nwaanyị ọzọ. Chineke ọnwụ dobere ihe akụkọ jikwara basket nwanne m na-abara ya na Di gị kwukwa anụ gịnị? nwanne m ọ gwakwa nne ya hapụ ya aka nka mana ịmanụ Mama, good evening. Mama, hey. You gave me a good evening. I'm happy to get our shop. You go on cable. Hey. Mama, are you necessary? When you necessary? If you can carry wine now. Choma, kili into wine ato. Ato mo yuto, itolo to jeba, itolo mo yuto jebe ni. Ila wo fe. Ilo la mo ake na-eme. Omo eke ị na-eme. Choma biko ana ma yo isege. Onu ke luru oge. E gara pulu mo nwa nwoke aka. Ofu nwa nwoke nchi. Onu ge ke luru irapia ko nwele onwe. Okolo fu nwa. Ebele mmekwa gị. Nwanyị ibe yi ka mbụ. Mama, kekwan ka isi ekwu otu a? Nna m dị nwa gị bụ n'ụdị m. Keka m esi hapụ. Ji ọrụ dị anyị na-arụ ya arụ. Ọ gịnị ka ị na-arụ na di? Ị na-arụ di afụnụrụ. Afụnụkwara gị na di. Chọwa ise chala acha ka m kpọnyere nwa m nwoke. Si na ọbịa. Nụkanere nwa ma. Sọsife yọ gị na mbụ nwa. Ise na bụ nwa ekwọrọ nụkọpụta. Ọkpọrọ nyụpụta iwe chọ ka ịkwụrụ ọtọ mechie ngwunube di m ka ị gbara aka ka be di m mechie ka ọ bụ na mmadụ ya nụrụ ya wepụrụ anụ ọsụ wee kachie nwa m anya na nna agụ okwu nwaghara anụ ife nna ekwu ọ dege m ntị onye ọ bụla kwuo ọdị anụ sọ ife na-ekwu ka ọ na-anụ ọ dịrọkwa mma ọ dịrọ mma. Mama, ị kpọrọ m amụsụ? Ya ifure amụsụ dị n'iru ya jebologobe ka inyo ka ife amụsụ n'iru ya na-afọ afọ ya amụsụ ibu ya na-agagharị were wee jide nwa m kechie nna ndị nwa m amarụzi onwe ya baya kwa ọgwụ ka ịtụrụ ime mba rekwado nwa m aka ka ọ chọọ ebe ọ ga-esi mụta nwa mba ọsụ m ndị amụsụ sọsọ amụsụ nwere ike ime ya. Achọrọ m ka ịghọta ofu ihe na ọ bụ mụnwa chi na-enye nwa. Ana m enye nwa, ọ Chukwu na-enye nwa. Mgbe oge ruru, ọ ga-enye m nwa nke m. Mana ịsịkwa nọọ ịlụta nwaanyị ọzọ n'ụlọ a ga-eme ka udo chia. Mama, nsogbu adịghị. Nwa gị nwere ike gaa lụta nwaanyị ọzọ ka udo wee chia. Nsogbu adịghị. Ọma agbasa ya. Nsogbu adịghị. Ọma agbasa ya. Maka okwu anyị ka bụ onye amụsụ. Oto ga-esi gbasa ya. Chukwu na-enye nwe ekpe na-akpọchi n'ụlọ onwe ya. Osite ego n'elu nwaanyị nwa ka o si wee sị ya. Ife ọdụ gara achie ọchịkwutie. Nwa bịa igbuo ya maka amụsụ ibe alụgbọ nwa gwuo. Gbasapụ m ya n'ọfụma ka nwa banye. Amụsụ dị n'iru talụ na Mama, ị na-abụbe? Ana m eche ka ịbata. Ị na-eche m? N'oge ga-ahazi? Ana m akwara ebe ị na-eche. Si ka nchelu ka ịbata ka nwere nwayọọ gwa ya. Mama, ana m echekwa na ọka aka mma na ịnọ n'ekwulu anyị ọ bụgodo mkpụrụ abalị na-abụ na atọ
tupu ị na-achị ya. Akụmanụkwụ nwa m. Mana ịma na tupu m bịaba, ewelugo m onye ndị ga-enyelụ m aka wee kọnife na enego mfe ego. Na o kwesịrị na kata mmiri zobe ego. Na ga-anachi ya ka mmalụ kata si bulisiri m anyị na-akọnife. O kwesịrị mma. Hey, nne m anya gị ga-emekwa anyị nnọọ. Nsogbu adịghị. Otu a m nọgolo obele, ọ dịkwa bịakwa fụkwa n'obele. Mana ka nlugodo nọ ka. Mba, ịnwago ka mba aka m saa arụ. Ọ ga-adịzi n'ụtụtụ ka m chọọla ego ị ga-eji wee. Ka ezi nwunye m. Ka ọ dịzi n'ụtụtụ ọ nna. Ezigbo chimo bịa hichanụ m anya. Obi m na-agwa gị nnọọ nke bụ eziokwu. Ịmakwa nnọọ na-emegide nnọọ ife a n'ụlọ ọrụ udo anyị si eme ya. Obi m na-agwakwa m na oge na-etere aka na a ga-enye m ọgwa n'ụlọ ọrụ anyị. Na-agwa gị eziokwu. Ịmakwa na asọ ụka. Obi m, ọ gịnị? Ọ maka ihe mma gị gwara gị. Anụchara m ihe niile gị na ya kwuru. Anụ m ihe ọ gwara gị. Ịnụ ife nne m kwuru. Obi m, echekwa ya. Ịhụ na ihe ọ na-ekwu bụ eziokwu. Ụta m na-amụtabere gị nwa, ka onye ga-anọchizi gị. Obi m, gee ntị ka m gwa gị. Ịnụrụ ife nne m kwuru, ekweta m, mana achọ m ka ikpuru ife a niile nne m kwuru kpofuo. Ọ barụ n'okwu. Biko achọrọ m ka ị na-eche. Dịka m esi ekpofuzi ya. Gwa anụnụ m, gị bụ sọ ofu nwa nwoke ọ mụtara. Mpa gị anwụgo. Ịma na m ga-amụtara gị nwa, ọ ya bụ na ezinụlọ ụlọ emechigo. Biko obi m, achọ m ka udochie. Ọ bụ na ịlụta nwaanyị ọzọ ga-eme ka udochie n'ezinụlọ a. Biko gaa lụta nwaanyị ọzọ. Ị na-ekwuzi ndị okwu ụmụ a bụ nwoke nọ n'ezinụlọ. Ụmụ a ka arụ kwesịrị ịda agbakasị na m amụtabe nwa. Mana arụ ada agbakasị m. Maka na m ma na Chineke nna bi n'eluigwe amaghị ya rịpụ anyị. Na olu oge anyị kwesịrị ịmụta nwa n'oge enye anyị nwa. Ada akụkwanụ mgbanwe anakpọ ule abalị maka na ntete ya bụ echi. Biko obi m, etinye n'ihe a n'obi. Legụ n'ihe na-akọ na m etinye ya n'obi. Ọrụ nwaanyị ka mbụ. Na m etinye ya n'obi. Mma gị kpọrọ m amụsụ si na m ji ọgwụ jide gị. Ndị dị agha ọ maka na amụtabeghị m gị nwa. Biko obi m, achọghị m nsogbu chaa ka lụtakwa nwaanyị ọzọ. Biko obi m, biko dịka otu nsi wee gwa gị na mbụ, achọrọ m ka ị na-etinye uche n'ibe nne m na-ekwu. Nne m na-ekwu okwu dịka nwaanyị chọrọ nwa. O nwere onye ọ ga-abụrụ. Mana ama m n'oge ekwugide ife a oluo mgbe ọ ga-eji kwụsị. Nne gee ntị ka m gwa gị. Biko etinyezina uche n'ihe nne m na-ekwu. Ọkwa ịma na mfụ gị n'anya. Mana ị chọrọ nwa. Mma gị chọrọ nwa. Otu a nwoke ka ana m afụ ezinụlọ ndị nwoke na nwaanyị na-agbọghị ndụ. Ana m afụ ụdị ọgbaghara dị n'ezinụlọ ha. Onye ka m na-esi fụcha ụdị ife a udo nwere tinye n'ime ebe a. Ọkwa ịma na mfụ gị n'anya. Ịma na ife gị na-amasị m rinne. Nne m biko ọ bụzi ya nnọọ na ọ fịabazie n'arụ na ọ na-afịazi anyị arụ. Anyị ejee n'ebe a na-ekute nwa dịka ndị ọzọ si eme. Nke anyị ama ndị iche.
So si ife dị mkpa bụ na mmadụ na-abọfụrụ onwe ha n'anya. Ụwa ikpekakwanụ. Biko nne. Jiri ya nwayọọ. Enu ka isi tasị arụ. Ogini Chioma. Ị ga-aghọta eziokwu. Ị ga-aghọta. Maka ihe a na-eri m, oribago m n'ime. Amaghị ihe m ga-eme. Si echiche ka m nọ na-eche. Ma ncheta nwunye mbọsị m mechiri anya. Ihe ụra for complete 1 hour. Ma ncheta m. Ị ga-arahụzi ụra. Dịka m si arahụkwa n'ụra. Ka jọgbukwa n'onwe ya. Ị tara ezigbo arụ. Dịkwa n'ihe dị gị na-ekwu maka ihe niile a. Ka anyị chekwa nka nwoke mmadụ kwuo. Ọ bụrụ ihe nwa bụ nsogbu anyị. Nsogbu anyị bụ mmanya. Mmanya chọrọ ka ọ lụta nwaanyị ọzọ. Antụ mụ agwago ya na ọ bụrụ na ịlụta nwaanyị ọzọ ga-eme ka udo chia n'ezinụlọ anyị. Na nsogbu adị ya ga-alụta nwaanyị ọzọ. Ke ihe na-akọ dị isi adịkwa gị mma. Di gị nụ nwaanyị ọzọ maka gịnị? Mmanya elofugo ihe niile i mere di gị. Akwụkwa na ụdịrị okwu ahụ. Kekwana ihe di gị kwuru. Mgbe m gwara ya ọ wee sị na ọ ga-aka mma na ọ gara aga gote nwa dan ịlụta nwaanyị ọzọ. Kịta ka ị na-ekwu okwu. Nne m, igo nwa ka mma. Igo nwa bụrụ ihe ọjọọ. Hapụ di gị ka o gote nwa. Ịnụgo n'ụmụ mana mmadụ chizi. Ama m ihe mmanya ga-ekwu. Ama m ihe ọ ga-ekwu. Ama m ọ ga-adịkwa ya mma. Ebe a nka nsogbu dị. Di gị nọ gị n'akụkụ. Ihe ị na-achọwu obi ụtọ gị n'ezinụlọ gị. Igo nwa ka mma karịa ịnụ nwaanyị ọzọ. Agwakwana gị a. Ekwuchakwana m. Sobade. Echezina echiche. Ịnụgo? Echezina echiche. Ngwa tie mama a ga-agaba maka na anọkwa obere oge kịta ilu n'ọgbụ ọdụ ụgbọala ma afọ ụgbọala. Nne m aga m eje ọfụma mana m ga-afọ na chiata. M ga-anachata nso nso a maka ama m na ụgwọ m nyere ịla gafe alụ bọọlụ. Ọ banye ego. Mama ọlụ bago banye ego. Mkpụrụ ozi ji na-eyi afọdụla afọdụ. N'ihi afe nwere ohere ebe nwa m ga na-egwu egwu mbịa ka nyere ya aka na-eje ozi ike ga na-agụgo ya. Ọkwa nkụ a ị na-efe efe aka na-achịkọ eze tupu na chi ya ọzọ nwa m ga-achụ ya ị ga-ana n'ebe ma nọzi ya pụọ n'ebe afọ. Ọ ka mma na ịchọtara obele nwatakịrị nwaanyị ga-amụrụ ya nwa ka njide aka. Asịrịkwa m gị chịọ nwunye ya otu anyị chọọ inwele ya ndidi ma wegali ya ndidi ọfụma debe ya n'akụkụ na-abụrụ ndidi gị mana chọọ obele nwa ị ga-atụba ime ọ mụọla anyị nwa ya ka jide n'aka. Anụgo onwe ike ikwu mama mma eche o nwere ife na-eche n'ime okwu a okwu kwuru onwe ọtọ ka elekere si. Nwere ife na-eche n'ime ife ka ife na-eche ịchọ ka ben ogulube na imechie iche ka bụ ụmụazị mekọ na-arụ ya nna ya mụtago ọmụgo nwa m nwanne ya ụmụ nwaanyị ngwa bụ ofu nwoke were ịchọrọ ije ịmụta nwa ama m ife gị na nwunye ị na-eche na biko ana m ayọ nwa ofu nwa
otofotakịrị nwa amani nwa nwunye emuzelu nwa ọ bụrụ na ị chọzi ịchụ nke afọ ịchụ anya anyị akakudo nwa anyị uche ọmụna isi chọ ọ dị ịbụọ mama asị gị na mụ nụrụ ife ikwu anụgo m nwere ife ịnụ maka na ide pụta m ọfụma ma m onye bụrụ nwa m ka ịbụ ọ bụrụ ịpụta na ala ntụrụ kịta anụnwa ọ kwara mmanya ịpụta na nga ana akụmanụkwanụ akụmanụ gbadịpụ na kaba afọ na ya bụ ife eme mama nsogbu adọrọ mma echi eche nsogbu adọrọ anụ m ife ikwu ọfụma ọ bụrụ nwere nri ụlọ ofu izuụka na-abụ ma nụrụ ozi ọbụla anachiata m azụ nye maka ebe okwu mama ọ bara uru na ịnachiata azụ ekpọrọ m anya ọ bara uru ya bụ na m ga-anụ ezigbote okwu nụ ị ga-anụ ezigbote okwu daalụ eji mbụ na-eme gịnị eji mbe ya eme gịnị o nwere m ugbo ebe di m rụrụ ụlọ ebisigo m na ya ugbo m na-akọ ebe afọ na ogolobe di m anọsigo m ime ụlọ abịaghị na agụmagụ na m nụ izuụka na-abụ ma anụrụ ozi ọbụla ịlụgo mbeyi mama chegodu ka m jụọ gị ọ na-ada adụgo obi mma inye mmadụ nsogbu enwekwana iwu ọ bụrụ na ọ na-ada amasị gị inye mmadụ nsogbu nsogbu na-enye nwakịrị agwa otu a nwakịrị agwazi ya onye ka jisi nnaba ọ bụrụ ọkwanụ ọkwa ịma na anyị nọ oge ụzọ ozugbo ngwa gbaalụ ekwu ọzọ m nne m biko no ekwu ọzọ m biko no nwa m ndị nsogbu adọrọ ịbụkwa na ezigbo nne m ọ bụrụ na m na-agwa gị okwu ọjọọ biko nne m ngwachizienu m ọchị nne m erikakwa nne ka ji enwe aṅụlị na-enye m ụdị ego ahụ ka na-adị m enwekwana m nne ọzọ ọkwasọ gụwa ka m nwere bụ na nwa ya mkpụrụ ofu naba n'ụlọ mgbe m na-agwa abacha na fanili na-egwuri ndụ m atọrọ ka ama m mama ewe n'iwe na pak nsogbu adụrụ ọ ga-adịcha mma ịmanụ nke ị ga-abanụ ndị nke a na-eju ọsịsọ ka anyị banye na nke ndị a kedu onye anyị nwere ike onye isi nwere anyị chọrọ ijide ọrụ nne m abịara ịfụ gị asị m na achọrọ ịkpọta ife okwu bụ eziokwu anyị bịa ikute nwa biko ewekwana iwe anyị ga-enwe ike inweta nwa dị mma ọfụma akọ na uche azụrụ ezu nwoke ezi agwa ụmụntakịrị ndị anyị nwere ebe a akọ na uche ha zụrụ ezu a na-akpa ezigbo agwa ọmụdị mma ha na mmadụ nọ mana ọ dị ka enweghị nkwa nke mfọ nke a na-enye ụmụaka biskit nke na-enye ụmụaka biskit Frank bụ ezigbo nwa akọ na uche ya zuru ezu
ana mmadụ nwere ike ịnọ daalụ nne. Anyị kene gị nke ọma. Unu na-agbalịkwa ebe ahụ. Eziokwu. Onyinye Chukwu na-adịgide. Na-adịgide. Onyinye Chukwu na-adịgide. Ya nwaanyị siti. Ya bụ na ị batara ebe ahụ na-ebatago. Nwanne m, ya ka m batara. Nya nke a. Ụka, ị gwakwana m na ị batala nnọọ. Nne m egba ya alụba m, o kosi dapụta. Ewo, ọ dịka nwere onye na-achọ nne m. Nne m, anya nwatakịrị na-akọlụ m ugbo ka m na-enekwanụ ka mama ọ ga-agata ka m jụọ anya ka o si wee na-eme. Ọ ga-abịa n'ụlọ. Nụkọba gwanụ m na enyego m ya ego ka o bido kọba. Ọ ga-abịa n'ụlọ, ya ntakịrị ọ ga-abịa ọ ga-aba n'ụlọ chere ọ ga-abịa n'ụlọ gị nụ. Ha iwetakwere m bred. Ei, bịa ka anyị ba n'ụlọ ozugbo nunu. Ọ dị n'ụlọ. Aga m abata mana ọ wụhụ ugbu enwere ebe m na-aga dị m ọsịsọ nnọọ. Nke maka nwa gị nwoke na nwunye ya kpanụ. Nneọma nwanne m, ụmụaka jide m wee mebibe m bụ na-achụchacha m ma ya nụ ka ndị. Ahụrụ m nya une nwa m anụ agụ. O meka m. Ahụrụ m na sọsọ abalị ole na ole nọrọ nụ nwanne m egodi n'otu ahụ gị niile dị nnọọ. Agwafana nka na chi ya ta ọzọ. Nne m ị ga-aga aga o. O nwere ife dị ka nwa n'ụwa. Nne m onwekwa ihe dị ka ya o. Onye ọla na-ekpe ekpere ya. Ọ kwụ nlu ebe a chi galụ. Nne m sọsọ abalị ole nọrọ n'otu ahụ esi otu a na-ama gị. Ụka ịkara enutukwanụ ka ezi ihe iji lọtawanụ. Nsị nọ maka ugbo. Ọ bụ na ọ bụrụ okwu ugbo aka ma nọdụ nọkwala ọfụma. Mana echetara m na ọkịta ka eji etinye ife naanị. Nwa sị ka m bịa malụ maka nwatakịrị ya nyere gosi ya ka ọ kọọlụ m ife. O si wee dị. Ngwa na nsogbu adịghị ama m na bred m ka nọkwa n'ụlọ. Bịanụ ka anyị baa n'ụlọ nne ọma. Ọ dị m ọsịsọ. Ka mgbaga ahịa ana m abịa. Ngwa Mecha m abịazie n'ụlọ Aga m edebele na akpara je. Ezi enyi m. Emenụmanụ na-adịgide. Ọ na-adịgide. Onyinye Chukwu na-adịgide. Ọ na-adịgide. Onyinye Chukwu na-adịgide. Ọ na-adịgide. Mmadụ agaghị ehicha ya. Ọ na-adịgide. Mmadụ agaghị ehicha ya. Ọ na-adịgide. Onyinye Chukwu na-adịgide. Ọ na-adịgide. Onyinye Chukwu na-adịgide. Ọ na-adịgide. Mmadụ agaghị ehicha ya. Maka ụlọaka Frankie ụlọ akwụkwọ. Onye mere m ga-eji gị n'anya. Chukwu gọzie gị. Daalụ unu. Bye bye. Ọ na-adịgide, mmadụ agaghị ehicha ya. Ọ na-adịgide, onyinye Chukwu na-adịgide. Ọ na-adịgide, onyinye Chukwu na-adịgide. Ọ na-adịgide, ebe mmanụ na-adịgide. Ọ na-adịgide.
isi na adoption kunu si wee kpụ ya nwa onye ọzọ mụrụ aghọtara m ife ị na-akọwalụ m ka otu ọzi bịa aka m ekwubere okwu afa ọ Frank o ife yiri Frank aghọtara m ya ịkpọbata nwa onye ọzọ mụ ị na-amụrụ m ọbara onye ori ka eji mụ ya maọbụ ọbara onye ala ka eji mụ ya ịkpọla kpọbata na ngwurube nna gị echiri na ozugbo ori maọbụ ogbugbe mmadụ esi na ife nwa bụ na ọnwa ngụ nwa amụ bịa Nnamdị amụrụ m egwuregwu ka ị na-egwuso m ife a maka ama m o doro m ezigbote anya na onwunye yi mee ka ime ụdị omume a ka ịzọpụ ụkwụ n'ilo je kpọta nwa onye ọzọ kama ị ga-ewere utu yi jee mụta nwa n'ilo ị pụọ n'ilo jee kpọta nwa onye ọzọ mụrụ ọ nwunye ị ga-eme ka ụdị omume a maka ọ bụrụ na nwunye ị kwanyere ya aja n'ukwu ime eme ya ọ gosizi bụ nwere ifele ọ bụrụ m ikorobịa ka ị bụ ife ji abụ nwoke na-arụ ọ dị azị ime ejije n'ilo jee mụta nwa nke gị ije n'ilo jee kpọta nke onye ọzọ mụ nke afọ adịrọ gị njọ a sịkwara na m agwarọ ma emesịa omume a dị akwamụmma ọ dị akwamụmma na-arụ ọ gbasara m nke ife nwe kịta bụ ụlọ nwere ezi so ụlọ ka enwe gị na nwunye ya afọ ị na-esusu ọnụ si ya ka enwe ike nwere ezi amara ị nwere ezi ama m nọ gị n'ezinụlọ ịkpa agwazi na amị ọzọ enwe ka nsogbu adịrọ amara nwere anya nwe efu nwunye ya nwa okwu ka ngwa ya ka ọ dị biko nka na-azara nka fe nji aka gwa nwa m ya mee na akpụkpọ nile oche ọbụla nwatakịrị ka onye ya bụ mmụọ nwa ọ sị mba na-aja ife na ife ọbara na nna ejuka na ụka afọ emetụtara ije kpọta nwa onye ọzọ n'ilo ma o nwere ife na-emeghị onwe ife na-aya okwu a na-akọrọ ndị ala akpọta ya ị garuo ebe a gbado anya achọrọ m ka ịmụta ihe ị na-eme ebe a ka ị nwee ike doo egzam gị ọfụma ọkụ na anụ ya achọkwala okwu o biko ayọ ka m na ayọkwa gị mana ịma na anya gị ga-eme m nsogbu adị ị ga-apasa egzam gị obi m n'aka n'ebe a ka ezi fon na-eche bịa na ka anyị gaba n'oge ahụ binye ọ na-adịgide onyinye Chukwu na-adịgide Blessing gbore ka mkpọ gị ihe anyị ji ajụ gị ihe a abụrụ na anyị ga-egbu gị egbu mi na nne gị ihe anyị chọrọ ihe ga-adịrị gị na mma maka na ihe mere na-emego mana anyị chọrọ eziokwu onye tụba gị ime Ichekwu ya a na-ekwu ihe na-emepe ọnụ na-ekwu maka tupu were aka m abụọ ma gbuo gị ebe a n'ụlọ ọfịsọ otu nwoke Blessing. Otu nwoke gbara afa onye ka ọ bụ onye dị ya batawa ndị nwere nkụzi onye nlekọta ụlọ akwụkwọ si nye gị goda mba tobe ya ọchị ikwu nnọọ Maazị Tony bụ onye tụbara ime mana ọ sị na oge egbu ya na nwoke o si gwa mmadụ Maazị Tony ọ bụ eziokwu eziokwu ka ọ na-ekwu ma nke ka isi ya mara anụrụ m ihe ọ na-eche n'ime obi ya wepanye m na-aga anụ biko gịnị ka onye nke a na-atụkwa ịnụ ihe ọ na-eche n'ime obi ya ka ihe nke ahụ kpatara
Mana beso. Eziokwu ka ọ na-ekwu. Onye nkụzi. Tony. Hey. Tony n'ụlọ akwụkwọ m ga-egbu gị gbuo Tony. M ga-egbu gị gbuo Tony. M ga-egbu unu n'afọ. Tony n'ụlọ akwụkwọ m oge m ga-egbu unu ihe. Ekene m n'otu unu si wee bịa hapụ ihe niile unu na-eme wee gbara bịa. Ihe nji maka wee kpọọ unu bụ maka nwa unu. Enweghị ihe na-eme ya, arụ adịkwa ya? Enweghị ihe na-eme ya, ahụ siri ike. Enwe ihe mere ebe a ụbọchị gara aga. Enwere nwata akwụkwọ tụtara ime mkpuke. N'ime mkpuke ọ tụtara, enwere ihe ma eziokwu. Anyị nwa bụ ndị nkụzi n'ụlọ akwụkwọ a emego ihe niile anyị kwesịrị ime ka ọ bụ eziokwu kwuru. Anyị nwere oke anyị. Wee ruo mgbe Frank batara. Frank wee bịa wee gwa anyị otu ihe niile si eme. Wee bụrụ na Frank na-agụ ihe dị mmadụ n'obi. O lere nwa ahụ anya wee gwa ya ihe dị nwa ahụ n'obi. Amarụ m onye ọ bụ. Nya ọ dịghị mfe mana ekwetere m ihe ọ kwuru. Wee mechaa ọ bụrụ eziokwu na nwa ahụ dị ime. O wee gwa ya onye tụba ya ime. Ọ bụ enyemaka Frank. Frank ọ eziokwu? Ọfụrụ onye dị ime fụ nwa obodo maka nwatakịrị a nyere anyị aka ya mara ihe mere ụbọchị ahụ. O nyere anyị aka nya ihe kwesịrị imebi emebi amechabụrụ ihe doziri edozi. Ọ maka nwa. So ana m eche na o nwere onyinye. O nwere onyinye. Onyinye si na Chukwu. Elechago ule. Unu nwere ike ịkpọrọ ya lawa. Mana ịbakwa na mba biko ịba na mba. Ọ bụrụ onye ọjọọ, onyinye. Onye isi ekere ngiri nne maka otu isi wee hazie ife niile melụ. Anyị ga-abịa ka anyị gbara. Frankie! Frank! Biagoto. Frank. Ọ eziokwu na ọ na-abụ ịfụ mmadụ onye a na-ekwu okwu n'ime obi anyị na-ana ife ọ na-ekwu. Nna m ọ bụ eziokwu. It's not eziokwu. Hey! Frankie, gịnị na-emezi? Enweghị ihe na-eme gị n'isi. Nna m onweghị ihe na-achị m n'isi kama na m na-agụ n'eziokwu. Frank! Frank! Gee ntị ka m gwa gị. Achọghịzi m ịnụ ụdị nkanka akụkọ ọzọ. Ị n'ife nne m? Nna m maka gịnị? O nwetere m. Ọ bụ na ị chọrọ ka iwe m na-enwe gị. Achọrọ m ka ị kwụsa ife ọbụla gbasara ịfụ mmadụ na-anụ ife ọ na-ekwu n'ime obi ya. Enwere nke ọ dị aghọtakwa m. Ịtagwa amụsụ. Ma ihe mere ka ọ bụrụ. Aghọtasịkwa m ọ. Aghọtasịkwa m ọ. Gịnị na-emezi? Obi m, kana bina biko achọrọ nka ntị ọzọ n'ife a. Maka na o nwere ike akụkide aka otu ezi aka ya ofebe ka m nọ wee feba nne m ntị ma ọ bụ feba ndị obodo ntị. Ịma na obi adịrọ ọfa mma otu anyị si wee kute nwa. Ọkwa ya bụ na mmadụ abala ụwa n'akụkọ. Biko nna ya gị biko
ka o bie nnọọ ebe a ka ọ nwụọ ebe a ekene Chineke na ọ na-esigbo nne na akwụkwọ ha na ọma nchiazi azụ ebe a biko achọrọ m ka mmadụ ya Frankie! obi m ana m echekwa na ọ ga-aka mma ọ bụ na ị gaba na shọp ịkpọrọ Frank otu ọ bụ na onye na-esiga akwụkwọ maka na ya nwee nọ n'ụlọ asọsọ ya ọ dịrọ mma o mee nọkwu ebe a chebe aja eche ka ebilo eziokwu ka iko Frankie ịnụgonu ya ị ga na-esozikwa m aga shop ka ị nwee ike na-enyere m aka keke si fu ya adịkwa mma nne m maka nọrọ n'ụlọ ebe na-ejizi nwere mere anyị akpa nkata n'ụlọ ọ ga-eso enyo isi sọ ka ị ga-agwa ka ị soro m ga-apụ Oga, you go with 10,000. That's not 10,000. Nega abụghị ezigbo ego 5,000 nega abụghị. Nwoke a na-ebe a bụ ezigbo onye wayo cheki ego a 5,000 nega abụghị. Onye mụ nwa? Ọga, biko eweniwe ka m gụọ ego i nyere m nsogbu aja biko. Ego chakwa ndị mara ego ha ego mụta awụda ejigbo ego. Ọga, ọ bụ eziokwu. Ọga ga-agwara ego abụghị. Ọ gbafugo. Okotoro ịgba. N'ekwekwanụ m. Ọ ka bịa igwu m wayo. Mana nsogbu adịghị. Ọkwa chọrọ iri m mana erigo m ya taa. Erigo m ya. Nke a bụ ezigbo ego mana nke a bụ nsogbu adịghị. Ngwa ahịa m ka nọ ebe a. Ọ biskit gị chọrọ ịta, m ga-enye gị biskit 100. Ya gotere Frankie biskit were ego n'ime ego a. Gotere ya biskit. Ọ chọrọ iri anyị mana anyị erigo ya. Honey? Ịhụkwa ihe mere na shop taa. Gịnị mere? Ọwụgo obere ihe o. Mmadụ batakwara shop bịa igori go ihe nye anyị ego. Nwa gị nwoke esi ebe o si gbara bịa. Mommy, 5,000 naira n'ime ego ahụ abụrụkwa ezigbo ego. 5,000 naira n'ime ego ahụ. Hee! Ezigbo ego. Ụta ka mmụọ akwụkwọ na-ayere ya oke mmadụ bido gbawa na nke wuru obere nwa si ebe o so bịa n'igwu ugwu nwa nsọpụrụ nka ịdị shọ na ọ bụrụ ala na agha bụ Frank kedu onye si akwụ chere ka mkpocha wee wepụta ego a n'ụba ya n'onwe dị ego wee bụ na eziokwu 5,000 naira n'ime ego a abụrụ ezigbo ego ọ ka i wee na-afụ enwere ihe ị nwere ike ikwu ị na-ajụ kedu ife bụ Frank si ego mebi Frank ụmụ ife wepụ uche n'ife Frank na-ekwu ama na mwepụ uche na-agwa gị ihe mere taa na-asị mwepụ uche che na-achị obi m chegoro ka m kwuo ife nke bụ ezigbo mama kpọrọ m n'ekwentị tata ọ na-agwa m ezigbo arụ adụ ya ọ dịkwa ka ezigbo arụ adụ ya ọ ga-aka mma ka anyị jefia ka anyị fịa ka anyị nọnyere ya maka na o nwere ike ọ bụkwa n'otu o si anọ sọsọ ya
ife na-eme ya arụjigharị ya eluzi ọ bụzi ego na Frank ọ na-anọnyekwuru ya obere oge bifuru na abataba Subadem, probably the ready. I don't want Subadem. When no go see ya. No way again, man. Onyinye Chukwu na-adịgide. Mama! Ọ na-adịgide. Onyinye Chukwu na-adịgide. Ọ na-adịgide. Mama! Emenụmanụ ọ na-adịgide. Ọ na-adịgide. Emenụmanụ ọ na-adịgide. Ọ na-adịgide. Onyinye Chukwu na-adịgide. Ọ na-adịgide. Onyinye Chukwu na-adịgide. Ọ na-adịgide. Mmadụ agaghị ehicha ya. Ọ na-adịgide. Mmadụ agaghị ehicha ya. Ọ na-adịgide. Onyinye Chukwu na-adịgide. Ọ na-adịgide. Onyinye Chukwu na-adịgide. Nne m agụ nwa m nna m ị na-eje Mama keki ime. Ọ dị mma, ọ dị mma. Ọ na-afa, ọ na-afa aka mma. Ọgbagbogo m ije izi na afefedala ya afado. Mama kwugide na-alaghachikwa nna. Ala na ngili. Nọọlụ, ekweghazị m, ekweghazị m. Nekwa n'anya. Butu. Hey! Special day. Hey! Manya o. Hola. Mama, ị gwara m n'ekwentị na ezigbo arụ agụrụ gị ka ọ dịkwara gị kịta Ka otu oge si wee dị m na ndị nwa m ebe nke na nwunye gbadapụzalụ m unulu zụọ m n'ime obodo ebe a onye kpọrọ m n'ekwu igwe nwụrụ ejula ese m ọ bụ na m akpọrọ isi n'ọnwụ ka m nakwado ezi enwu ike abịa m abịa Mama bụrụ otu ahụ ọ bụrụ ka isi wee chee ya otu isi wee chezie aka otu isi wee chee ya Chioma ivu ngụwa ejula ese m ngwa na obele nwa unu kutere oge opempe ka mfụ rapụ ọpụsịa ikolobịa kwa arụ ọnụ ọpụsịa ikolobịa wee onye otu tupu na akpọlị ya wee bịa mfụ ọ na-ajụkwa esi ọ na-agwa gị mama ihe mere ya bụ na nsogbu ahụ fa abịagonu fa ga-anọnyelu gị nnọọ ọfụma tupu fa anachi akaba efuru na Frank ede na-esigo exam n'ụlọ akwụkwọ nya fa abịa nnọọ ị na-anọ ọ dịchago eza ọ ka arụ dịgodo ya mma agụmarụ ga-adị m mma mama ife mere ya mana echi m ga-akpọ gị n'ụlọ ọgwụ ka dọkịta na-enye gị agwụ ụbọchị ahụ bụ na o nwere ife kapụ ọgwụ ya gbasapụ n'ihu gbasapụ ihu ka Chioma nwebe anwụ Nkọni ya nche egwu ahụ. Gịnị bụ ya? Ọnụ ka mma nnukwu m ahụchara m n'anya. Frankie, ka ebe ụkwa asịkwa na-abịa? Onye gwara gị na ọhụụ gị n'anya? Nna m ọ bụ eziokwu. Ọ bụghị eziokwu. Ma nnukwu hụrụ gị n'anya rinne. Ị na-anụ ya? O nwere ike na-abara gị mba ma ọ na-etiri gị mkpu. Mana n'ime obi ya, ọ hụrụ gị n'anya. Okwe na-anụ ya? Nna m ọ bụrụ ezigbo mmadụ. Echefugo na nna anyị mmadụ na-eche n'obi a na-agụpụ n'ọnụ ekwu n'ebe ọbịa. Mgbe anyị nọ n'ime ụlọ, ọ sịrị asị na arụ adịrị ya kama na agwụkọ n'ọrụ. Frankie, ị ga-etikwa m nsogbu. Keke nwere ihe na-anụ ihe ọ na-ekwu n'ime obi ya. Nye gwara gị na agwụkọ n'ahụ. Mma nnukwu bụ ezigbo mmadụ. Ọ na-asị asị.
Ngwa nyere m aka ka anyị metọpụ ihe anyị na-eme. Ka m gaa sie nri maka ezigbo agụ na-agụ m. Ọ na-agụ ada agụ gị? Agụ na-agụ m. Biko hụrụ gị n'anya. Ọgụ na-anụ ya. Hey, Auntie Cynthia. Hey, Oma. Madam ga-anọ ya? Ọ nọrọ ụlọ ya na ndị ebe m. Udo dịkwa? Mama ụba, ọ dị ka ọ sị na nne di ya ahụ adịghị ya. Ana m akpọ madam gị n'ekwentị. Ekwentị ya ada aga aga. Mama Ndị enwetakwa ya? mba ndị ebe. Nsogbu adịrọ. Ke maka ahịa ma ndị na-azụ ọfụma. Anyị kelee Chineke. Ọ amakakwa gị o. Ngwanụ, ledo anya o. Zụọ ahịa ọfụma. Auntie mo. Mano. No. Mano. Uso ngum. Ke kunsi bakata. Naga kwa fuma. Ejekonu. Naga kwa fuma. Ai ga no fuma. Na no rapo m ka nzuo ike. Mama. Gịnị ka doctor kwukwen? Nne. Ị makwa na dibịa oyibo si na onwere ife na-eme mma. Eziokwu. Na onwere ife na-eme ihe ma ncha. Na oke mgbagharị. Na o kwesịrị nnọọ ka ọ na-ezu ike ọfụma. Ọ gwụsịa. Ma ọkwa ịhụnanya m na-agwa gị. Ọkwa ịhụnanya ị ga na-ezuzi ike. Enweghị ga-eme n'ụlọ a, sọ mụ a ga-emecha ihe niile. Emetụzila ihe ọbụla aka. Anụgo m. Mama ọkwa ịnụ ka o si kwue. Biko ka anyị banye. Enwere ezigbo ofe m sirili gị. Ị like ya. Nke ahụ ị na-like ọfụma. Ama m na ọmụ ka i siri ofe ahụ. Ọ sị na ọmụ ka ọ tere ya. Mama ka m siriri ofe ọ bụrụ gị. Ofe gị. Ofe ọkụrụ. Frank ịnụkwala. Ofe ọkụrụ. Ama m na ofe ọkụrụ adịghị adịkwa anyị nwa. Ọ bụkwa ụlọ ka m sirili ya. Ofe ọkụrụ. Mama gị ka m sirili ya. Ofe ọkụrụ. Obi na ama m na ọmụ ka i buru obi wee sie nya ofe. Chachakwa. Ka m gwakwa gị. Ị ga-eri ya. Ọgwa. Abegi nwa ina-egwugharị m ọta anụ nwa. Na ya abụ m na ị ga-abịazi eche wubere nke ebe a na-eche ego ka. Ịma na ọrụ karịrị m arụ n'ụlọ mana m na-ebe ugbu a. Njikwana ihe dịkwa nna ya achọkwa m ifu ya anya gị na-eme m gị. Akụ ịghọtara. Ya anya gị na-emekwa m anya gị na-emekwa m. Mana ama m na ọ bụghị ọsọ ya ka iji wee kpọpụta m ebe a. Mba nọ na ọ bụghị ya na ọ bụghị maka ya ka m kwuru kpọpụta gị. So ihe kpọpụta gị na nga anyị nọ n'ahụ. Akwụkwọ obodo oyibo m apụtala. Agwazina m ihe a. Igbo m ana m ata asị. Akwụkwọ obodo oyibo ma ihe niile ọ pụta ndị achọrọ m ịga obodo oyibo. Nwoke na-adịghị anya na nje obodo. Obinna. Ihe nụnụ. Obodo oyibo. Fine boy nụ nwoke mara mma. Chai, nke atọ kwa m mana enwere ofe ife ọzọ. Kezi ka ị ga-esi gawazi obodo oyibo rapụzie naanị m n'obodo a. Cheni ya na o nwere ka ọ dị. O nwere ka ọ dị. Lele, uwe gị dajụọ.
aṅarị mụtajọ lee naanị ọnwa ịtọ naanị ka m ga-aga obodo oyibo bata mbute ezigbo ikwe nọ ịfụ na ndizi sharp nọ nke pentikọst nọ ọkụ ịghọtago jos nọ wetu obi iwe gị dajọ na mkpe naanị ị ga-alọta na ọfụma nọ m eje na mbata nọ m flex oge ọfụma ịma na ụta isi adị ọ dịkwa mma enwe ihe m chọtụrụ ka ime na achọrọ m ka ị chọtụrụ m ₦1,000 chọrọ gị ₦1,000 ₦1,000 keki na-eme asif na ₦1,000 na gbarịala m chọta m ₦1,000 ka m jigo obodo oyibo mbata mmenye ashị gị ₦1,000 ka ebe m mesizi weta ₦1,000 m ga-enye gị hapụ ihe anyị na-adị m arụ ọrụ n'obodo a hapụ ihe a lee momi gị demesiri ego nwere ebe momi gị demesiri ego gbarịa ọgwụ nzute ga-ezute ya iwe ọyụ m nwaanyị zute ya ọwụ ọdịmma nke anyị zute ya mbata obodo oyibo ifat aga m enye ashị gị taa mbata ha obodo oyibo mmenye parents gị niile ụmụnne gị niile ma akpọfu obodo oyibo a ma akpọfu n'obodo oyibo ọfụma na agbazina m ihe a ịtọs izi lene m anya na fine boy na mana nsogbu adị anyị ga-ama ka anyị ga-eme na enye ka i mere m ekele dịrị imedara m nwaanyị ọma ngwanụ mana ọ hụrụ gị n'anya nke ukwuu fa ga-anọkwuru gị nnọọ fa ga-anọ ọrụ gị tupu fa anachi ataba enu ife dibịa oyibo gwa gị na ị ga na-enwe nzubike ọfụma nwunye nwa masịgo m na nzubike enwezi ife ị ga na-alụ ọkwa ife ọ gwa gị nzubike obi m ngwa na ụlọ ọrụkwa ọfụma o na-edolu m nne m anya nnọọ ọfụma ama m ife ị ga-eme Frankie ị ga-agbado anya o ife ọbụla nne gị si gị mee ime ya ọfụma ngwanụ mma ngwa sokwe nna mgbe nsogbu adụrụ gwọrụkwa nwayọ anya jisi ụgwọ agwa m ume m esiazi ike iso na-ekwo iji otu a weregodo nke anọ buru 10,000 buru shot nke nke Balenciaga na nwayọ ọkwarazi ya nne iyi ọma ama m ya n'afọ abalị ibe ọ gịnị mma biko bịa ka anyị gaa na nke Amadi jeme gịnị na nke Amadi ọkụ ifule nwa nwoke akpụ o zutere ya na nke Amadi ma biko bịa nkiri anyị na-eje ebe nke Amadi nwa onye gbanye n'ozulu ewu onye ọkụfe onye a ama m ọnụ ọ bụ ọfụma abalị ibe mma ada ezu ori ewu mmanụ m ihe ọ na-eche n'ime obi ya n'ebe ke nọ wee nụ ka otu ọzị anụ m ihe ọ na-eche n'ime obi ya kịta ọ gafere bịa ka anyị gaba esoro m ya eje kwefefe anyị na-afụ na anụ na mụ na ya yịrụ na ya gara ka anyị na-achị ebe anyị na n'ụlọ ọ sị ka anyị je nke Amadi agwa anyị na-ezulu owu ya na-agbata asị mama nnọọ onyinye Chukwu na-adịgide ha bịazi osisi na onye ọbụla pụta na ama ma okenye ma nwata a chọrọ onye ọbụla na ama nwesị ụdị okwu a na-akpọ ka m pụọ n'oge malụ ife a na-akpọ ka njepụta ọnya ka njepụta ka m nọ ife a ewee na-ekwu ofu okwu na-ekwu wee luo efifi a na kebe nwa nwoke nọ negodi ya ma nọ o ma kedu adị ọma onwe ife ịchọpụta n'ebe nwatakịrị a mbakwa o nwere ife ịchọpụta ime na nwa na-eme ka onye nọ n'otu mbakwa tụkwa achọ n'otu kwa enwekwa ihe na-eme afọ m na anyị ruru ya ala nwatakịrị na-eme ka nwatakịrị n'otu maka ọnwụ ife mere ụnyaahụ gịnị mere ya ime na mụ na ya si afịa anata ụnyaahụ anyị na-aga anyị gata fụ maazị abalị ibe ka ọ kwụ ewu na-aga anyị kene ọ sị mama ya ma mama nwoke a
Sa na ma nwoke a. Osi m na ewu ọkpụ n'ozulu ezu. Eziokwu. Sa ka nka na-asị n'ozulu ọmakwa na-ekwu maka ya. Osi m na ewu a n'ozutele ezute. Mbali mba anyị naba. Ịma na okwu akpọla anyị tata ma bụ maka ewu a abịara ibekpu. Na ewu Maazị Amadi fulu. Ọwapụ na abịara ibekpuru na ewu. Ofu ụdị ewu a nyanwa ka a na-achọ. Okwu ka anyị na wepụta ife a. Nwesị na ụdị ife agbarụkwa aka. Nọọsụ nwatakịrị n'otu ka bụ mmadụ na-aga ọmala ife onye a na-eme ma mmadụ ya rie ọnụ. Ọma onye agbedibe bụ ọfụnụ gị mbụ ka eke osima na ozulule eru. Ifu gị chọọ ife na ị ga-afụ. Ọ bụrụ nọrọ n'otu ịma na oli ga-ama osu. Eziokwu ihe nke agbanwejekwara m anya. Ọ ka mma na iwetụrụ anya ọmala ife na-emenụ. A ga-achọkwa ya ife n'anya ahụ. Nke a bụrụkwa nke na anyị n'ụtụrụkwa a ga-achọ ya ife n'anya. Ọ ka nọ n'otu. Onyinye Chukwu na-adịgide. Ọtazikwa mmụọ. Ọ na ihe mma kwuru ga-abụ eziokwu na Frank nọ n'otu. Kezi ka o si bazi otu? Ihe nke a bụkwara m. Keke bụ na Frank nọ n'otu. Ihe niile dị mma nwa m. Nsị ka m narata obere ikuku. Irigokwa nne gị? Iribeni? Maka gịnị? Ị na-eche m ka ọkụ hụrụ gị. Ngwa bịa ka anyị gaa bịa. Bịa. Onye na-akụbatawa? Ekwe. Ama m nwetụrụ obere ohere ka enwere obere ihe m chọrọ ka m gwatụ gị. Nsogbu adọrọ ka uwe na nna n'ibido. Onye isi ọkwanụ maka ọlụ ma ọ dị ka mgbocha nke ọnwa na mma akwụsị. Na ị ga-akwụsị ọlụ maka gịnị? Onye isi nke bụ eziokwu ka m gwa gị, ụgwọ ọnwa a na-akwụzi ma ọ dị ezuziri m. Ọ dị ezuru m. Ịma ọmụ a na-elekọta nne m na nwanne m nke ntakịrị anya, mana mgbe ọbụla ekwukwara m ụgwọ ọnwa nsi ebe a tinyelu ha nke ha ji eri nri, mana m tinyekwara ya mgbalịzi aka ọ dị ezutiri m ma ncha. Onye isi m chọziri ka m malụ ma m ga-eje soro ndị a na-alụ ụlọ na ndị na-ebu aja. Ịma ego anyị na-enye m $10,000 ahụ ọ dị ezuziri m. Biko onye ka m sị ka m gwa gị. Ekwe aghọtara m ebe isi abịa. Ife mere ya bụ na nsogbu adọrọ. Ịma nkwụsị ọlụ maka na nna akwụ gị $10,000. Ma ọ bụ jee soro ndị na-ebu aja na ndị na-ebu okwute taba afọ. Ife mere ya bụ na ọ bụ na ọnwa agwụ mma ebidozi kwụba gị $20,000. Ama m na ọ dị mmanụ. Onye isi esiri $20,000? Ị na-achụ na onye ezuru m. Onye ezuru m o. Onye isi onye ezuru m. Onye isi daalụ. Onye ezuru m. Onye ezuru m. Nche ifuru ebe a niile mma dị na-echecha ncha niile. Eziokwu ka na-agwa gị. Enweghị onye akụrọsụ gị taa. Onye isi daalụ. Onye isi iwu $20,000.
ọ dị m ezigbo mma mma enete nne m anya nete nwanne m anya nwekwuo nke m na-eji nnọọ dozie onwe m ọfụma onye isi tachie n'ọsan onye isi daalụ obi atọ ka m daalụ ibe ezigbo mmadụ onye isi daalụ ka nje nnọọ ka nje mụrụ anya gbado anya na gate onye isi daalụ ekwe Frank! Ezigbo Shimo bịa hichanụ m anya. Mana egwu a na-adịkaghị mkpa. Nligo nni? Achọrọ m ka i were ego a 3,000 naira jee nye ọyọ nwaanyị Nneọma si anụ ego mitin m ọnwa na-abụ nna ka atụrụ nọ ya bụ ife a mbite nso ekenekwala mmadụ gbanala ya ego Chioma Alụkwu n'ego nwanyị ọma imeka rinne daalụ obi m ọ dị n'obi imeka obi gekwanụ mgbe ị ga-eji apụ ị dị ka nwanne echi ya dị ka nwanne echi obi anya gị ga na-emekwa m onwe m nwanyị ọma nsogbu anọ obi m ọwụkwa ịga obodo oyibo gị gaa lelee ụmụ nwaanyị ndị ọcha ahụ n'ebe ahụ ọ na-achụgharị ha ihe iji ekwuzi ihe dị ụtọ anọ nọkọdụda ngwa obodo ibe na-ele ụmụ nwaanyị ndị ọcha ma hapụga gị ịkarị ụmụ nwaanyị ndị ọcha legodu aga m akpụ gị agwa obodo ibe mkpozi gị agwa obodo ihe ga-apụzi iwu ọcha ịghọtagwo nsogbu adịrị obi m ga-abịala maka nga ahụ nne nna nna anyị chọrọ ịga ọmụgwọ oke nsogbu adịrị mbata aga m afụ gị gbadokwa anya nsogbu ahụ aga m eme isokwa gị ọfụma wo nwaanyị ọma ezigbo Shimo ka dịka ọnụwa kọrọ m ezigbo Shimo bịa hichanụ m biko mania ekwana onye abụ m Frank nwa Nnamdi nwa nwoke maka Nneọma bịa o nwere onye chọrọ gị Frank ọlịa nnọọ nwa m ele otu ị dị ka ị bịara taa ụtụtụ ọma nwa mara mma mmanụ ka m si nye gị ego a ka ị weta ọrịa ụtọ mitin ngwa na nsogbu anụ sị na m ga-edebara ya ahụ ị na-anụ ngwa nke ọ dị nwa m gaa keleela m ya sị na m ga-abịa ahụ ya n'ehihie bịa Ebube isi ebe mesi m na ka maka m ga-aga ewegara akwụkwọ anyị na-eji ekwu ukwe na chọọchị n'isi ụtụtụ a mgbe ga-eji ejikwuru ọsịsọ anyị jenu oge agaala ezigbo Shimo ka dịka ọnụwa kọrọ m ezigbo Shimo bịa hichanụ m anya
Chimo, chimo, chimo. Chimo. Okay, man. Okay. Okay, okay, for. Mama mbakwa enwe onye nwụrụ na ọwa ego mama m na-anata n'ụtụ a na-achọzi ya achọ. Ego meeting anyị. Ego bụ nwaanyị ego meeting ụka gịnị ka m ga-akọ? Ụka lego jibo na ego lego jibo. Ego ne kọpụtazi. 100,000 naira. 100,000. Hey, ike erikakwa biko nnoma echọsikwali ọfụma. Ibunikwala elu akwa gị. Sị ka achọchala m ebe niile wee ebe buru ego ebe niile achọchala m n'ụlọ niile. Achọchala o papa m nọ n'ụzọ na-aga na nke ọnụ ka ọ ga gwazie ihe mere no. A ga-akpọsi nke a gịnị kwa biko nụ? Nne biko ebezina akwa. Jụọ nwa gị nwaanyị ọ ya akọwalụ gị ọfụma. Frankie! Isi na ọ jụ onye? Oge m na-abịa na nkụ m n'ụtụtụ ka anyị nye ego mma nnukwu m si m nye ya ka m fụọ ka ọ na-enye nwa ikolobịa nwanne ego a ka onye ike meju ego ya ejigo obodo oyibo. Inwe ike ịgasị ike kịtị ka nwee ike iwechite ego gị azụ. Jụọ na m eziokwu. Jụgo di ya nụnụ. Mama okwu Obinna Obinna sị na ọ na-aga obodo oyibo na mmezu onye ego ya lọta n'ọnwa ịtọ na-abịa abịa ọ ga-enyeghachi dị ego. Ịmụkwara ajọ nwa befa. Onye a bụ ezigbo ajọ. Ajọ nwa ụka na-ewe ole ome gị igwu obi were ego misi gagaje nwoke. Ajọ mmasị obodo ba ya afọ. Isuru ego na-enye nwoke. Ma nwoke soro nye yi. Ajọ mkpọ. Ịnụkwa. Bịa ngwa isi ma gịnị. Isa gịnị ime. Ọkwe. Isa gịnị. Isi mara. Anadum ya. Frankie. Again easy. Baby, about the money no pass. Ego oti. Na ego. Nwata amaka. Abete, if ever, ego te ever. Super. Oh. Wa nka so don't worry, I'm not trying. Now go be come. No na pa na. Gịnị ka na-akọ ihe Obinna? Obinna, n'ego onye? Obinna n'ego m. Gịnụ nga, gịnụ ma agbọghọbịa na-ata. Ị hụrụ ya? Ọla Ebube Chukwu ị hụrụ ya? Bịa. Ọla Ebube. Ihe na-eme. Were nwayọ. Baa n'ụlọ ka ha wetere m ego m ọsịsọ. Ọsịsọ! Ya weta ya. Ego be gị chọrọ. Don't worry, I can make it. I got some money. Onye oshi onye ama na-esugbo onwe gị na-esu oshi awụ onye oshi ụna ebe ga-atụ adatu ya bụ onye oshi ụna ebe ga-atụ n'ogige onye oshi. Obinna, ihe ọwụwa labeka onwe isi na-aga. Ị hụrụ ya? Nsogbu adịghị. Anyị ruo n'ụlọ ka mụ na gị hie isi ya. Ndị ohi mba! Baby, come on now. Happen down. You don't know how to grow business and me abia na ikunye na agbata moto. Nnamdi, enwere ife dapụtara anyị. Nchọ ka anyị tikwa isi ọnụ wee hazie. Business kwa. Ngwa kwenu. Hello, Obim. Obim, ke kunu me? Ke ki me? Ama m nọ ọfụma.
Okay. Nsị ka m gwa gị na anyị ga-abatakwa echi. N'ụtụtụ echi udo ọ dịkwa ka ezi nke ọ dịzi nso nso? Mbakwa onwe ihe mere ihe niile dị mma. Njọ sị gị ka na anyị ga-abata echi. Ngwa na anyị ga-afụ echi. Ma na eme isigo m gị. Bye. Nwanne udo dịkwa mba udo dị ọ nwunye m kpọrọ udo dị. Tony, o nwere ife ị na-ekwu maka biznes ka kọwara m ọfụma ka nghọta. Nna m okwu biko gbaghara iwe wela gị gbaghara ya. Ama m na ọ ga-emekwa ya ọzọ. Ọ amatala ihe ugbu a. Kelebe chi gị chi ego ahụ mechara lahụo ya. Ana m ịjụ gị Anna chụọ gị ụyọ m n'ihi aga m amụ nwa akparịrị ha gị. Ọkwa n'ọrụ ekwensu. Ọ na wee kpesu emenelu menala ọ wee kpesu ma ị ga-eme ihe a na-agba gị ege ọkpọnye ebe ekpere ya esu ele ka ekpesu mere ngụgba ọgụ gị mere ya ọwụ ọrụ ekpesu ị na-ehula ekpe ugbo agịzulu ga nwa m na-abana ga abana ya so that ozugbo mma na mọla o chekara ihe ndị ọ ga-eme ya ahụ ọzọ eme ya mgbe ugbo ya echi ya eme ya ka ịka amara na m gbaghara ugbu a bịa chụrụ gị baa n'ụlọ ọsịsọ echikebekwa kịka echikebe ya ọzọ egwela gị eketa ụzọ okpukpe ya nwụcha mkpa ahịa ọwụ jiji na ndị ebe chi ya garo that side gbago na ọ dị too much o mana ihe nyekwa ya ego sa a ga-enye gị nkụ a ga-enye gị nkụ echi ebe a a ga-achọ ka isuruo ya ka o ruo ala ka ọ clear wee outside a nkwụ nọ si ebe a nkwụ nọ garazie bịawe anụ m na ị na-ezu oche ọkụkọ na ewu na-agagharị ụlọ ndị mmadụ na-egwu ụbọchị m hụrụ gị ga-eji ụkwụ gị abụọ bịa ụlọ m bịa zuru ochi ma ọkụkọ ma ewu ma ụmụ anụmanụ niile m nwere aga m ame ahụchi ndị uwe ojii jiri gị n'oge mkpọrọ mecheghi oge n'ụlọ mkpọrọ na ya ndị obodo na-akọ isu ha na-akọ ya otu anọgide obere nwa dị ka masị na m na-ezu ori ewu ikweta ha ihe mere ụbọchị anyị bụ mụ na ewu bụ na ewu anwa abịa m afọ na-asa dị ewu a na-eti nso ka n'ebe ọ na afọ na-asị ya ka m gotere ya flagil ka ewu nwụọ na ọgwụ ronide ọgwụ na onye nwe ya nọrọ nso mkpụrụ ewu asị na eji sị na nzuru ori ewu ezomiezi ewu afọ na-asị ya dị m ezu ori ewu obere nwa ka m bụ ụmụazị adị ezu ori ewu ihe m na-agba gị ewu ụbọchị ọbụla m gidere gị bịa bịa zuru ihe m agakwa m aha gị aga m eme ahụhụchi agụgo mkpọrọ chegwu oge n'ụlọ mkpọrọ onye chimagba gị na-ezu ejugharị ihe ndị mmadụ na-enwe ike nụrụ chọọ ọrụ rụọ ọwụ na-ezu oche ewu na-ezu oche ọkụkọ na oche ihe niile na ọbụrụ na m na-ezu ori ọkụkọ obere nwa ka m bụ ọ maka na achọrọ m ịbụ dọkịta anụmanụ ya mere oge ọbụla m fụ anụ ọbụla arụ na adọrọ nchọ ka nye ya ọgwụ gịzi ebe a na-ebido obere nwa dị ka mmadụ ezu ori afọ ụmụazị asị na obere nwa na-ezu ori obere nwa dị ka nke m ji ụka nwanne m anyị nọ ọfụma nne m abịara m ka m bịa kelee gị nnọọ ma ọ ga-awụkwa nọ gị gịnị ka m kara ime ike ekenebe Chukwu mụkwa ekene ka ike iburu jebe n'aka Chukwu nna maka ọ bụrụ na ị chọpụtara n'oge ikolobịa ka echi ego ya analie
Elebe Frank nwa gị nọ. Na ya ka m kwuru nọ ya ka bịa kelee ya eziokwu. Nye na mami ayi wee jebe igote ife. Ha ga-apụta. Okay. Nsogbu anaghị. Ka m jizie n'oge ozi ya. Were ihe a. Ji ashiere m ya. Ezigbote nri kara aka, ezigbote ofe kara aka. Ọwọ kazi. Nsogbu adịrị. M ga-esili ya. Ma daalụ sọ. Chidebesikwa nwatakịrị a ife biko. Chidebe onye ife. Nna ya ga-egbu ya. Ọ ga-egbu ya. Biko lee nwa gị keleele m Frank biko si na m si na o meela. M ga-abịa kelekwukwa ya ọsọ. Daalụ sọ. Ngwa ka ọ dị onye ọma. Daalụ sọ. Onyinye Chukwu na-adịgide. Ọ na-adịgide. Onyinye Chukwu na-adịgide. Osibwa ka ifo. Ewo. A ga-eji eme ni abalị. Subadro. Otu a ifo ibo nke na Frank nwa m lizie na. Lie na ka mụ ala aka m. Ndị mana otu arụ dị m arụ ka esisiro m ike maka nwa aka m. Ọ ga-adị m mma na. Nneọma bịakwara n'ebe a. Ọ dịkwa na mma. Ọ sị na ọ bịa ka o kene nwa anyị nwoke bụ Frank. Ifeomel ya. Frank kwa. Frank nwa m. Na otu si wenyere aka wee nata ego ya. Nwa anyị wọrọ je na nwoke. Ọ wetakwala anyị ụkazi. Chukwu daalụ ka na mechara hụ ego. Agwasị ya mee. Ọ bụ na ọ mekata agbachi nkịtị. Etu a ka ị ga-aka esi na. Anyway, nke a agago. Mama. Isi ka m gwa m ya na anyị ga-alaghachikwa echi a na-abịa. Unu na-elugoli? Mekwana ọ dịzi nke ọmụrụ unu bi. Emekwa ka nnụba alụ sọsọ m ọzọ. Nsogbu adịghị. Anyị nọtụkwa anyị abịakwa nọnyere gị. Nsogbu adịghị. Otu ọ dịzi otu a ka ndị ebe ụkazi afọ kelekele ka iwere esi ofe Owere. Mba, mụ anyị ji aka m ebe ya. Ọ ga-emedu gịnị? Ọ kwụzụtọsigo m aka n'ụkwụ, nwasịkwa ihe m eme. Ịnabazi ka onye nwere ike na-esiri m nri nge na-eli. Ka m bido kịta bidokwa alụbakwala onwe m. Mama hapụ ihe ahụ nla ibidokwa ebe ị kwụsịrị. Mana ọ kwefu nke a mụ anyị ji aka m ebe ya. Leele ya kelekele ka iwere esi ofe ma elu ụlọ. Ọ na-adịgide. Onyinye Chukwu na-adịgide. Ọ na-adịgide. Onyinye Chukwu na-adịgide. Ọ na-adịgide. Mmadụ agaghị ehicha ya. Ọ na-adịgide. Mmadụ agaghị ehicha ya. Ọ na-adịgide. Onyinye Chukwu na-adịgide. Elekwana nwa gị nwaanyị, ada gị nwaanyị, Ọlụ Ebube. Ọlụ Ebube gara kwaya practice aba abi. Kwaya practice mana mola kwaya practice. Ọ wọrọ nche ekwe. Ana m agwala gị ihe ndị ọjọọ ndị ikpuchi. Ogege ga ya na omume ọjọọ ya. Ahịa awụ kwaya abụrụ anyị. Ahịa ichi hụkwa abụrụ anyị. Oji hụkwa cha mụrụ ya. Ihe ọbụla ga-eme ihe ọbụla ọrụ mma. Ekpuchi m na ha ọjọọ ndị omega. Ọ ichi ma gbaga. Chere biko. Ọ gịnị dị? Abụrụ gị? Isi ọwụ ha abụrụ gị? Onye ọwụ abụrụ m? Ọwụ abụrụ m? Kemgbe ụtụtụ ị pụrụ n'ụlọ, akwụkwọ ka ị na-abata. Ya niile ime ka agụ Ebube Chukwu niile akwa gị ka ọpa ma ga amahụ. Nwaanyị gee ntị, ihe mgbara gị zụọ nwa gị, zụjie nwa gị. Ọwụ nwaanyị, ọ ga-alụ di. Zụọ ya so na ya bara na gị uru. Ọwụ ihe mgbara gị. Yọ gị na-eme ya na-egbuchi ihe ọjọọ ndị omega. Imega onwe gị. Ọ gịnị dị? Ebube ọwụhụ nwa gị. Gị zụọ ya wụ ihe ọjọọ. Ọwụhụ nwa gị ka ọwụ. Ọwụ nwa gị nwaanyị. Ọwụ agwa gị ka ọ parala. Ihe niile iche eme ma ga amahụ. Agwa gị ka ọ parala ma ga amahụ. Gị zụọ ya nwoke ji azụ nwa. Ọ naanị nwaanyị azụ nwa. Ọwụ naanị nwaanyị azụ nwa ma gwakwa gị ya. Zụọ nwa gị ka ọ baa gị uru. Nwaanyị ihe mgbara gị wụ he owu nwaanyị ọ ga-alụ di. A gị kwechiri ịzụ ya ọzụzụ ọ ga-eji je mara. Ya nwaanyị gị na-eme. Emetụla maka Obinna, emetụla m aka. Ya na arụ ala eruru kemgbe ụbọchị ya na-emetụ di gị n'obi. I wee si bụ unu bụrụ ọzọ onwe gị bịa na be nna m bịa akọgheri nkọgheri na akọgheri.
obi tara gị mmiri obi tara gị akị obi tara gị akị Obinna ihe niile m mere regret chara na ọwa akụ nri biko n'ụgbọala ịma ihe mere m jisi gị na ọwa aka ọrụ ekwensị maka ugbu ị nọ n'ebe m na-ahụ mpi abụọ nọ gị n'isi dịka ekwensu a na-ekwu maka ya Obinna akpala m just buru ozu onwe gị si ebe a pụọ ịma nke na-akacha atọ m ugbu a bụ na nne m na nna m bata ebe a wee hụ gị Obinna onye shiri n'ọkụ ga-aka gị mma onye shiri n'ọkụ ga-aka gị mma si ebe a pụọ si ebe a pụọ kedu ụdị nka akọ dị ife nke a biko a na-ekwu ofu okwu ife a ka m ji wee so unu gaa obodo gaa nọ ebe a ka mma na ajọ ịcha dị nwa n'ime ọ ga-ebenata ọ dịkwazie ka ọ n'obodo nwe ka ọ kasị njọ ka ụdị ife dị ife a obi m isi m kwuo m ga-asị ka anyị kpọta dibịa oyibo ma ụkọchukwu ka bịa lebara ya anya ka mara ihe na-eme ma ụkọchukwu obi siri ike na o nwere ife na-eme nwa a na mara na ọ kpachara anya ebe ife ọ na-eme enwere ihe ọ kpachara anya nwa ihe na-eme ya igwe isi kpachara anya na-eme ya o nwere ihe na-eme ya biko Frank o nwere ụkọchukwu a na-akpọ bịa Frank gee ntị achọghịzị m ka ị na-enyogharị ndị mmadụ onye na-aga ị na-enyo na-eso ya n'azụ na-enyogharị ndị mmadụ kedu ụdị akọ dị ife a achọ nke o bee taa ịnụ ka m si kwue ifu ebe ife na-emebi rapịa omebie na ọ bụrụ oke n'ọlụ gị ịbụ mmụọ ozi gee ntị ọ bụrụ na ị chọrọ ka mbido pịaba gị ụtarị nwa ịkwụsị ife anyị ọ bụghị na ife obi m o nwekwa nnọọ ife dị ezigbo mkpa nchọ ka m gwa gị achọrọ m ịgwa gị na nna aga nzukọ azụmahịa abalị 3 na-abịa abịa nzukọ kwa gị na onye abalị na ị ga-ajụ ọ mụ na Tony na-aga ọkwa nnọọ Tony bụ ife chọpụta maka nzukọ a obi m ịmakwa na ọ bụrụ sọsọ anyị nwa bụ ndị Naịjirịa na-abịa nzukọ Tony si ma obodo dị iche iche dị n'Afrịka so abịa ma ndị Ghana ma ndị South Africa ma ndị Cameroon nna gwa gị nke eziokwu Tony wee na-akọwasị nnọọ ka e ga-esi wee mee nzukọ a mwesị a nya kpọke n'elu m afọ anụ a ka m lie imeju o wee sị m na isi sekpu ntị eji akpọ nya bụ nzukọ bụ ka e wee kọwasịalụ ndị na-azụ afịa ma ndị nwegasịlụ ịmago ụmụ obere ụlọ ọrụ anụnwa otu esi eme biznes na-enweta uru wee nyo nnọọ nya bụ okwu nyocha ya wee fụ na uru dị ya onye uru wee gwa ndị ụlọ ọrụ anyị sifa na-ekwe ka o si wee dị fasị nna ya bụ okwu amaka kwa wee nye m mkpụrụ abalị 4 si m wee gaba eziokwu ọkwanye ya ka nsị ka m gwakwana ọdụ m n'obi ka ọ malụ obi m maka nnọọ eziokwu mana ọ dị nnọọ ka m soro gị gaa ike esokwere m gaa mana dịka otu o si dị kịta imechigokwana akwụkwọ eji agije ya nzukọ kama ọ bụrụ oge ọzọ emechigo akwụkwọ emechigo na akwụkwọ o wee bụrụ kịta nnọọ nsi travel bata
ka ịma n'ihe ị chọrọ ịpụ n'ime abụrụ na m na-eme isi gị onye ahụ onye na-abịa Are you waking up about? Look here, I say. You are crying. So ego. Let us hear this name. Ken Naka. Frankie. Bia kelem bia. Biko gbachi ya nkịtị. Ọ maka na mpa ya chọrọ ịpụ. Onye mere o ji gbara iru. Enweghị ihe na-eme ya. Obere nwa. Obi m. Ka bịa gbagabe nwa. Biko batakwa ọsịsọ. Emekwa ka m mise gị too much. Bada na ọfụma. Frank! Beba. Gịnị na-eme gị? Ka ihe mere iji kelee ọga Tony? Nna m biko enwe ike ịgwa gị okwu ugbu a. Gwagbukwa onwe gị okwu. Gịnị ka ị ma ịchọ ịgwa m? Onye ma mere iji ikele ya? Inwezi nsọpụrụ. Onwe ihe na-eme gị? Ị ga-akwụsịkwa ya. Kwụsị ya. Ka m gawa shop. Mechie gị ọnụ ịsọ. Gịnị ka ị ma ị na-ekwu? Ị ga-akwụsị ụdị omume ọ dị mma. Ịbụ obere nwa. M na-aga shop. Gbadokwa anya. Chimo, chimo, chime, chimo, chimo, ezigbo chimo ka dịka n'ụwa kọrọ m, ezigbo chimo bịa hichanụ m anya, chimo, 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 ezigbo chimo ka dịka n'ụwa kọrọ. Hello? Hello, biko ọ DPO ka m na-ekwu. James, inspector na-ekwu. Anyị ka m na-ekwu. Abụ m Frank, nwa Nnamdi. Frank, eke ime? Ke maka mma gị na mpa gị? Zabagori ekwentị. Ihe niile adịchọrọ mma, ana m eche na nna m nọ na nsogbu. O nwere ndị na-achọ ịtọrọ nna m. Kịta ka ya na enyi ya nwoke soro wee biko nyere m aka. Wetu obi, onweghị ihe eme ya o nna. Wetu obi, onweghị ihe eme ya. Biko mee ka ị bịa, achọghị m ka ihe mee nna m, biko. Kọrọ m, ezigbo chimo bịa hichanụ m anya, chimo, chimo, mgbe ụfọdụ chimo. ihe na-emebishi biznes ndị mmadụ na ha amaghị ka esi eme ya. Ị na-aghọta, ha amaghị ka esi ahazi ife. Mana ọkwa eziokwu ka ị kwuru, maka na ụfọdụ ndị na-azụ afịa amarọ ka esi ede na ka esi agụ. O mekwu na fada edetu uru na ọghọm. Biznes fadaba fama mma, otobe etobe fama mma. Ọnya nwa batara ya ụzọ ebe a jụọ ya, ụzọ ebe a jụọ na ya, maka na ịma na ewu chekwa ekwentị m. Inspector! Ka ime? Mba, adị m mmanụ. Edishọn na-ede mma. Adị m mma, nsogbu adịrọ. Nsogbu adịrọ, nsị ka m mara ka ime maka nwa gị nwoke Frank kpọọ m na fon sị m na o nwere ụgbọ ị nọ n'ime ya, mụ asị ka mmanụ nke na-eme m. Nwa nwoke kpọọ gị? Mba, nwere nsogbu adịrọ. Ngwa na mgbe ewe n'iwe ịmago na ụmụazị ofu ụbọchị ya nọkọtakwa akpakai
Ngatago. Biko iwe ga adị n'ọkụ m sị ka mma nke na-eme. Ngwano jisike o. Inspector, onye uwe ojii, nnukwu enyi nwoke. Onye akpọ m n'ekwentị. Nke a inspector kpọrọ gị. Udo ọ dịkwa na mma? Mba, udo dị, o nwere ibe na-eme. Ị na-afụ ihe na-afụ? Chiri. Onye ahụ akwụkwọ ka anyị gaa lekwa ma ọ dị elu, ka anyị gaa le ma ọ dị elu. Eme gịnị? Ọkpụkpụ ọkpụkpụ ngwo kịta. Nke ka ga-esi wee gafee, ka anyị le ma ọ dị ndụ. Onye nwere ike ịdịkwa ndụ ka anyị chekigodo ma ọ dị ndụ. Isi ka anyị nene. Okay. I'm gonna do a sour. Frank, enweghị ihe na-eme gị n'isi. Onye si gị ga-akpọ ndị uwe ojii na nna gị nọ na nsogbu? Kịsị mee iji kpọọ ụdị agwa ahụ? Mechie gị ọnụ iso. Gịnị ka ị ma ị chọrọ ikwu? Bọbụlị na-eclaim right. Obere nwa dị ka gịnị? Ka ị na-eme gị? Biko gbaghara m. Ọkwa mbiko mgbaghara gị. Mbiko mgbaghara gị. Mbọsị ọzọ ị ga-emekwa ọzọ. Emekwara ihe ahụ mbọsị ọzọ. Kwe na anụ ya. Onye ahụ akpọ ụdị ihe a. Maka na ị nwere fon ifepụrụ ọsọ na-akpọ ndị uwe ojii. Maka gịnịzi? Anwakwala ya mbọsị ọzọ. Ị na-anụ ya? Irigo nne? Mba. Maka gịnịzi? Agụụ dị agụụ. Agụụ gụọ gị. Ị gaa na kichin buru na iri ya. Ị nụrụ ya? Oo. Frankie. Ekwanụ nke nọ ka onye a na-emegbu emegbu. Maka na mbara gị mba. Ngwa ndo. Ewezina iwe. Mana ihe i mere bụ ihe ọjọọ. Ime n'ihe ọjọọ mbara gị mba. Ewezina iwe. Ka m gwazie gị, enweghị ihe mere nna gị. Nna gị nọ nnọọ ọfụma. Enweghị ihe mere ya. M chọrọ ịga shop ka m gaa weta ihe. Biko, nne gị nọ na kichin. Agụgụwa gị gaa bụrụ na gị rie. Nne gị dị na kichin. Baba. Enwere ihe na-eme. Ka ya gbakwana ihe nke a. Nna m dị ama n'ofu ụbọchị agacha ma nye nwa akpọ m n'ekwentị. Ntụkwa ka m kpọọ ekwentị ya na-aga aga. Ka ị na-eme? O eziokwu na ọ gwara m na ọ ga-eme travel. Ọ ga n'ụbọchị 3. Mana ihe abalị 4. Nọrọkwa n'elu ya. Ekwentị ya na-aga aga. Ọ kpọbe m. Mbam. Enwerela ihe na-eme. Ka onye bụ onye a? Ọchọma na-ekwu. Ọchọma ka onye bụ?
I did it. You see? I did it. And here I 4 million naira. I can send the address everybody know it's in the maybe some now. I need 24 hours to comply. I won't immediately young. Hey! I won't involve a new Virginia. I will be. Pico. Hey, Bukulandim, Pico. Mama, maybe you say 4 million naira. Hello? Hey! Ekurumeku, na emerele na ekukola na eku. Ekurumeku na ewerele ekurumeku. Hey! Kebe say we go. Go here. 4 million naira. Pico kwa no so wo. Bukulandim. Name Gadia. Gadaba Lamna. One because work on because Mirai Berry, because. When I'm on a chumma. Dega. Well, see, I'm not what I want. Ora abra, ora sì, no. La cura prima ma non tutto come sono? Olha o coco. Coco. Vai dar uma não. Bebe. Because I know who they go. I was in like I was a biko. And I'm a yogi. Oh, you want him? And we found a nugget. When I'm a moto, and I don't know. I wouldn't have a working in your gun. Working, how better to work. All kind of sweet with that. Always all the people. Governor, now we ask you. No, but we can't look at it's a good one. It's a good one. Itu pasti ini sih waria. Ganyan dia apa? Kamu cuma ke dulu itu. Kamu bisa. Apa ada ini apa? Boleh. Yo. Ada apa? Jadi kom. Baca. Kom. Apa? Baca. Apa? Apa?
Gịnị ka m ga-akọziri ya? Chukwunada, Tipio, Okatoni. Ama m na enweghị ihe mere gị. Obi m, ọkwa inspektọ ezigbo enyi nwoke ka ị ga-ekele ebe ọzọkwa m ndụ. Eziokwu, inspektọ daalụ rinne. Chukwu na-agọziri m gị. Nke bụ eziokwu bụ na ekene niile kwesịrị ịgara Frank. Chineke ji wee rụ nnukwu ọrụ n'ebe mmadụ na-aba. Eziokwu. Ụbọchị ndị ntụle mmadụ abịa ka Frank kpọọ m n'ekwentị. Hello, biko ọ DPO ka m na-ekwu. Ọ James, inspektọ na-ekwu. Onye ka m na-ekwu? Abụ m Frank, nwa Nnamdi. Frank, eke ime? Ke maka mma gị na mpa gị? Ezabagori ekwentị. Ihe niile adịsịrọ mma, ana m eche na nna m nọ na nsogbu. O nwere ndị na-achọ ịtọrọ nna m. Kịta ka ya na enyi ya nwoke soro wepụ. Biko nyere m aka. Wetu obi, onweghị ya eme ya o nna. Wetu obi, onweghị ya eme ya. Biko mee ka ị bịa, achọghị m ka ihe mee nna m, biko. Eziokwu. Adreesị ahụ zitere gị. O zitekwara m ya. Frank, Chukwu ga-agọzi gị. Chukwu ga-agọzi gị. Ụbọchị ahụ ibu ego ahụ aga. Mụ na ndị otu m so gị. Mana anyị na-eso n'akụkụ ahịa ka ị ghara ịhụ anyị. Anyị butere obere oge ebe ahụ ruo mgbe otu nwoke n'ime ha bịa iburu ya bụ ego. Anyị wee sobi ya dịka otu Frank si gwa anyị. Anyị wee sogide ya wee ruo ebe e dosara mmadụ na-aba. Chimo! Otu aka ebe Chineke nọ. Ịnọ na mbụ ekwetaghị m n'ihe ị na-ekwu mana ugbu a ekwechiri m ike. Chukwu na-agọziri m gị ezigbo nwa ka ị bụ. Chineke na kansa. Gịnị ka m karịkọrọ ụwa? Frank, Chukwu ga-agọzi gị. Chukwu ga-agọzi gị. Ihe ọjọọ agaghị eru gị aka, ịnụ? Iwe ezigbo nwa. Maazị Nnamdi, ọ bịara ije nwụọ na mma abịa ka gbadobe. DPO, ekene ngiri nne Chineke m gọzie gị. Nsogbu adụ emesi anyị ka ga-apụ. Chukwu gọzie gị. Nwoke a na-ebe a. Nwoke a kịta. Ọnya mapara nkata n'ime ihe mere. Ụbọchị ahụ ya bịara ya na nna m soro wepụ ka ọ bịara na be anyị. Mpụta ikene ya anụ echiche ọjọọ na-eche n'ime obi ya. Ntọba aka ọrụ nwoke a. Oge ọbụla ọ sị na ọ na-eme njem mana ọ ga atọrọ mmadụ ọbịa o dosa alụkoso na ndị atọrọ mana ọnya nwa na-eziga ha ndị ahụ kwụta ụgwọ o soro kelee ego ifuru ka ọ na-akọ ọtụrụ m anya. Ihe nwa obere nwa na nwa orugokọ n'afọ 10. Anụkwara m onwere m amaghị m ihe banyere n'ime m. Biko mere m ebere. Mgbe ị nọ n'ụlọ mkpọrọ iwu ekwensu anyị na-ekwu maka ya.
Chukwu gọziri m. Chukwu na-agọzi gị ịbụ ezigbo nwa. Oh, hey! Franco. Hey! Tony. Ụwa dịkwa omimi o. Ụwa dị omimi. Obi m ịhụnanya ya. Isi n'ọyị gị. Lee n'ọyị gị. Hey! Tony. Sobade. Nke ahụ agago. Sobade. Obi m enwe ya nchọ igosi. Ọ rizọtụ Frank. Chi anya gị. Tony. Ụwa taka ndị mmadụ si eme. Onyinye Chukwu na-adịgide, ọ na-adịgide. Onyinye Chukwu na-adịgide, ọ na-adịgide. Emenụmanụ ọ na-adịgide, ọ na-adịgide. Emenụmanụ ọ na-adịgide, ọ na-adịgide. Onyinye Chukwu na-adịgide, ọ na-adịgide. Onyinye Chukwu na-adịgide, ọ na-adịgide. Mmadụ agaghị ehicha ya. Ọ na-adịgide. Mmadụ agaghị ehicha ya. Ọ na-adịgide. Onyinye Chukwu na-adịgide, ọ na-adịgide.